Onye dịka Chukwu, imoji eluigwe jiri ụwa he. Ọ dịghị onye dịka ya he. Asị m oji eluigwe jiri ụwa, ọ dịghị onye yiri ya he. Ịma na oji eluigwe jiri ụwa he. Ọ dịghị onye dịka ya. Ọ sị na ya ji eluigwe jiri ụwa he. Ọ dịghị onye dịka ya. Ọ sị na ike niile nọ ya n'aka he. Ọ dịghị chi dịka ya. Ịma na oji eluigwe jiri ụwa. Odumegwu Juda ka ọ bụ ọchịagha ụmụ Israel. Ọ dịghị onye dịka ya. Odogwu n'agha Jizọs. Ọ dịghị onye yiri ya. O ji eluigwe jiri ụwa. Ọ dịghị onye dịka ya. Ịma na ọ bụ ya bụ agụ na-eche mba. Ịma na ọ bụ ya bụ Lion of Judah. Ịma na ọ bụ ya Jehovah Israel. Ọ dịghị onye dịka ya. O ji eluigwe jiri ụwa. Ọ dịghị onye yiri ya. O ji eluigwe jiri ụwa. Ọ dịghị onye. Ọ sị gị tụọ ya, the God of Abraham, Isaac and Jacob. Ọ dịghị onye dịka ya. Ọ bụ Ejiofor. Ọ dịghị onye yiri ya. O ji okere aja. Ọ dịghị onye dịka ya. O ji eluigwe jiri ụwa. Ọ dịghị onye yiri ya. O ji eluigwe jiri ụwa. Ọ dịghị chi dịka ya. O ji eluigwe jiri ụwa. Ọ dịghị onye dịka ya. Ọ sị n'ike niile nọ ya n'aka. Ịma na ọ pụrụ ime ife niile. Ọ bụ ya bụ Chukwu okike abịama. Ọ pụrụ ime ihe niile. So ya bụkwa Jehova Israel. Ọ bụ ya bụ Jehova Biafra. Ọ bụ ya bụ CHERUBIM. Ọ dịghị onye dịka ya. O ji eluigwe jiri ụwa. Ọ dịghị chi dịka ya. O ji eluigwe jiri ụwa. Ọ dịghị onye dịka ya. Tụọrọ m na Alpha and Omega. Ọ bụ ya bụ Ejiofor. Chahụ na azụ n'ihe na nzuzo. Ọ dịghị onye dịka ya. O ji eluigwe jiri ụwa. Ọ dịghị onye yiri ya. O ji eluigwe jiri ụwa. Ọ dịghị onye dịka ya. Good morning, good morning, good morning. Good morning, lovers of freedom. Good morning, Biafrans around the world. Good morning to everyone who is seeking for freedom anywhere you are. Good morning, Team Media of Biafrans. Biafra Team Media, the warriors, wherever you are. May the Lord continue to guide and protect as you all are preaching the gospel of our Lord Jesus Christ, the gospel of Jehovah, the gospel of CHUKWU okike ABIAMA pụrụ ime ihe niile. Onye ike niile nọ n'aka Jehovah Israel, Jehovah Biafra. The gospel of the Biafra that is here and is here forever. Biafra is free. Hey! Jehovah nara ekele. Onye ike niile dị n'aka ya. May the Lord continue to guide us. May the Lord continue to protect us. May the Lord continue to lead. May the Lord continue to save us. May the Lord protect MAZI NNAMDIKANU. May the Lord bless him also. May the Lord protect MAZI Simonekpa. And may the Lord guide and bless him also. May the Lord protect all the ESN, all our Biafran soldiers, wherever they are. May the Lord guide and protect them too. In the mighty name of Jesus. And may the Lord protect all Biafran warriors, wherever they are. May the Lord guide and protect them too. My people, my people. My people, my people. This message is not in our own power. It's not in our own mind or strength. But the power of the Almighty, Jehovah Israel, mighty Redeemer, the King of glory, Ancient of days, the only one who have all power to do and undo and redo what he has done. The only one who sees and see more than we can see. The only one who the only one who put Jehovah Israel, the mighty Messiah, the God of Abraham, Isaac, and Jacob. Ojokere ajankete. Onye pụrụ ime ihe niile ka ọ bụ. Oke wara osimiri. Oke mmụọ kachasị mmụọ niile elu. Ugwu a nara ata egwu. Ọ tọrọ ihe amara akpụ n'ike. Aka na-agbachi igwe. Chi ya nke pụrụ ime ihe niile.
Papa Nanekele. Yes, I bring this message to you all. For those who are chasing MAZI Simonekpa around. Ifeanyi Ejiofor, you lied though. Ifeanyi Ejiofor, you lied against MAZI NNAMDIKANU. MAZI NNAMDIKANU did not tell you anything. Chiko kanu were oke Igbo na-ekwu ka ị na-aghọta aghọta. Onwekwa ihe ọwụla ọsọ sịkwa gị jide Simonekpa. Ifeanyi Ejiofor and the Hope Uzodimma gara aga deceive ndị ọhaneze. Ha gara wogbuo ndị ọhaneze, ndị ọhaneze mụrụ n'usoro ha na-aga. Ha garuo ebe ahụ, mgbe ha ji garuo ebe ahụ, ihe ha gwaziri ndị ọhaneze abụzi ihe ha kwuru. Ka Jehova na-ekwu, mighty Redeemer, onye ike niile nọ n'aka ya. Chukwu okike abịama pụrụ m ihe niile. Chi na-agba ama agba ihe kpatara ya. Jehova ọ bụla n'aka gị ka ị nọ. Papa chebenu ndị gị. Ha garuo ebe ahụ, ha bụ ụzọ deceive ndị ọhaneze, si ndị ọhaneze na ha na-aga ịgbapụta MAZI NNAMDIKANU, na ha na-aga ikwu okwu otu o si release MAZI NNAMDIKANU. Ma mgbe ha garuru ebe ahụ, ha echenji ihe ọzọ. Ama ha na Hope Uzodimma na Ifeanyi Ejiofor ha aplan na ihe ọzọ ha ga-ekwu. Ha garuo ebe ahụ kwuo eziokwu si na ọ ga-awụzi ijide MAZI Simonekpa. Ha gatigazie this 500,000 bounty ha ji ejide ya. Ma onye nwaanyị na-ekwusi ike si eziokwu ya na-agwa ha. So na ha nwechara ego n'otu a nke ha ji ejide onye na-eme ka ụwa dị mma, onye na-eme ka obodo dị mma, onye na-ekwu okwu otu a ga-esi mee ka Biafra dị mma. Ọha ahụghị na Biafra abịago. Na ihe a na-ete bụ ka eme announce Biafra as its own country. Ogbugbu mmadụ a ha na-egbu ebe niile egbutabeghị ha. Ọ bụ gịnị mere ha ji ezuzu nzuzu a ha na-ezuzu? Ifeanyi Ejiofor, you will confess. Ị ga-ekwu eziokwu. Ị ga-ekwu eziokwu. Jehova nke usu niile nke ndị agha, Chukwu okike abịama, ọ sị na ị ga-ekwu eziokwu. Ị ga-ekwu eziokwu. You will confess. Ifeanyi Ejiofor, begin to confess. Begin to confess. No wasting time. Begin to confess in him. This $500,000. So unu nwetara ego ha otu a, lekwa otu ụzọ dị. Onye nwaanyị sị unu na-ediga ndị ọzọ ka ha baa plen gawa obodo ndị ọzọ daga ịnwụtara unu Simonekpa, ma ụzọ unu enweghị otu ọ dị. Ụzọ adịghị n'ala Biafra. Ịhụkwara otu ụzọ dị. Ịhụkwara otu ebe niile dị ka ebe riri unyi na-asọ oyi, ka ebe a na-ekpofu ahịhịa. Unu hụkwara otu ebe niile dị. Unu hụkwara otu ebe niile ọ na-emekwa unu. Onye nwaanyị sị na ya cancel ya. There is no need talking too much. Onye nwaanyị sị na ya cancel that $500,000 bounty unu placed n'ebe MAZI Simonekpa. Ọ sị na ya cancel ya in the mighty name of Jesus. And whoever that have collected money maka unu ji ree NNAMDIKANU, maka unu ji na-ediga ijide Simonekpa, onye ọbụla ji ya ga-eweghachi ya back right now, because Chukwu okike abịama amalitala ebe ọwụlụ n'ụlọ. Unu ga-agbọ ya, unu ga-agbọ ya, na unu riri, unu ga-confess ka unu zukọtara ma ndị kerere NNAMDIKANU, ma ndị kemere ihe ha mere, in the mighty name of Jesus. Ebe ọwụlụ n'ụlọ ka Jehova na-ekwu, ka Jehova na-asị, ọ sị ịhụ na ego ahụ unu agaghị eri ya, na unu nkwụ enyere ego ahụ unu agaghị eri ya. Ebe ọbụla n'ụlọ ekwere unu nkwa unu agaghị eri ya. As far as this God is concerned, gbasara otu ala Biafra, lekwa ala Biafra, ebe niile na-eyi oyi. Ebe niile na-eyi oyi. Unu na-atarafụla ịga obodo ndị ọzọ, obodo emeziri emezi, ụzọ ha dịcha mma. Ịhụ na unu na-aga ịchọ ihe unu ga-akọ ọsọ ebe ahụ. Ọ ndị terọrist korowa. Unu bụ ndị terọrist arụrụ ala. Unu ga unu na-egbusi ndị mmadụ. Si na asị unu bụ unu mega Hollywood. Onye dịrị unu? Onye dịrị unu? Onye dịrị unu? Onye dịrị unu? Onye dịgara unu? Chineke ekwela ihe ọjọọ. Chineke si ya akagbuola ya. Onye ọbụla nọ nga ọnụ agara dị ike ijide Simonekpa, ma ndị keriri ke MAZI NNAMDIKANU, ma ndị keriri ha. Ebe ọwụlụ n'ụlọ ka a na-asụ unu weghachita whatever unu ji, whatever ha dịrị unu. Jehova nke usu niile nke ndị agha aka nsuwo ya.
All cancel ya for over 3 days, past days now. All cancel Ozia. All cancel Ozia unu na-aga. Ozia unu na-aga ejide maazị na Simonekpa. Jehovah cancel ya. All cancel ya ndị ihere na-anaghị eme. Unu na-aga ejide nwanne unu. Onye na-eme otu a ga-esi mee ka obodo dị mma. Ihere a na-eme unu na-anọ na slavery for how many years? Ihere onwu nọ na-emekwa unu. Ihere onwu nọ na-emekwa unu dute ege ntị ọkwa ihe dosara unu otu a. Sinu na arụrụ ala wezugo onwe unu. Sinu na ihe ọjọọ wezugo onwe unu. Sinu na evil wezugo onwe unu. Unu achụgharịzila ndị mmadụ ịchọ otu unu si egbufu ha. Unu achụgharịzila ndị mmadụ ma ndị ke garanụ si na onye president ha kpọrọ ndị amị Nigerian ịga dụwa n'ala Biafra. Unu kwakọta ngwongwo unu ọsịsọ kparanụ ngwongwo unu with immediate effect. Chino n'ala Biafra pụọ ọsịsọ ka Chukwu okike abịama nke usu niile nke ndị agha na-ekwu na unu kwara ngwongwo unu si n'ala Biafra pụọ ka unu ha gara ịbasị Biafra ọgụ. Jesus Christ of Nazareth, the God of our ancestors, mighty Redeemer, the King of glory, Ancient of days, Jehovah Biafra, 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 Chinalurundiaga, Odumegwu Judah, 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 Jehovah Israel, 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 mighty Redeemer. Ọchịagha nke ụwa niile. Ike dị n'ọbara Jizọs, ike dị n'ọbara ya o. Ike dị ya, ike dị ya, ike dị n'ọbara ya. Ike ji emeri ndị iro n'agha, ike dị n'ọbara Kraịst. Ike ji emeri ekwensu n'agha, ike dị n'ọbara Kraịst. Ike ji emeri ndị arụrụ ala n'agha, ike dị n'ọbara Kraịst. Ike ji emeri ndị iro n'agha, ike dị n'ọbara Kraịst. Ike dị n'ọbara Kraịst. I called upon the angels of the Lord. Angel Michael, Angel Gabriel, Angel Uriel, Angel Raphael, the archangels, the cherubim in heaven, the mighty Messiah, the mighty one in battle. Father, fight our battle. Jehovah, fight our battle. Messiah, fight our battle. Jehovah, fight our battle. Shaddai, fight our battle. Redeemer, fight our battle. Fight the battle for thy people. Enough is enough. Enough of you guys' nonsense. Yes. Deka Jehovah cancel ya n'elu ụwa taa ka a na-akasị ya ma n'eluigwe. Anywhere unu place ego again ijidere unu anybody. Chineke na-akpụ unu ọkpụkpọgbu na akpụgbu ndị arụrụ ala. Ndị arụrụ ala unu na-eti ego ka e were jidere unu nwanne unu nwoke. Ma unu echefuo na Biafra is here. Biafra is free forever. That is the sentence, the handwritten written on the wall. Biafra is free forever, whether you like it or not. Whether you like it or not, it is free and is free forever. Biafra is a country of its own. Una chuarizila Simonekpa. Lekwenu NNAMDIKanu release ya immediately. Release ya NNAMDIKanu immediately. Une dosazila ya. Ndosunu ne dosi ya enweghị isi. Ndị ọkaikpe unu so wunu ndị ọkaikpe unu akacha ikpe kacha ihe niile unu ewere NNAMDIKanu dosa illegal detention arụrụ ala ka ọnwụ. Mpụ na arụrụ ala. Mpụ unu nwechara ego ha otu a unu je place bounty n'ebe so unu nwechara ego dị otu a ndị mmadụ anọrọ n'ụlọ na-atagbu onwe ha n'ahụhụ ụzọ adịghị gwongworo buru ngwa ahịa ya adakpuo n'ime mmiri ka eburu ya adakpuo n'ime mmiri ka eburu ya adakpuo n'ime mmiri because no road erosion everywhere. Ma unu ga-eba plane ndị ọzọ nwere ba plane ndị ọzọ na-agbaji unu ji ejide Simon Chineke nna ha izute unu ebe ọwụlụ n'ụlọ na-arụ arụrụ ala. Ifeanyi Ejiofor
Me chọrọ ya me chọọ ya ịmasị ịtụrụ ashị enweghị mgbe Nnamdi Kanu sị gị ga ejidere ya Simonekpa. Total lie. Ịtụrụ ashị ma ikwere ma ikwe hụ Jehova sị na ị ga-asharịrị ị ga-akọnfesịrịrị ihe i mere. Ọ masị gị kwere ọ masị gị hapụ ị ga-akọnfes ihe i mere. Onye arụrụ ala kwesịrị iprotect nwanne ya aka ya dị ọcha na-enwe ihe o mere enwe ihe Nnamdi Kanu mere ihe i mere wụ garie ngarị gata azụ lee nwanne gị jikpa ọnụ n'ụkwụ si ma erelease na Nnamdi Kanu. All of you. Chineke na aha ime unu expose. Jehova aha ime unu expose. Onye nwanyị aha ime arụrụ ala unu na-arụ n'ala Biafra ahụ Chineke nna ga-eme unu expose. N'ala Nigeria Chineke ga-eme unu expose. N'ụkwụ so unu bụ ndị Nigeria. Chineke aha ime unu expose. Ndị arụrụ ala aka nshi unu abalị unu ọnụ ka unu mara ndị nshi niile unu wepụ aka enwe n'ofe before ya awa aka mmadụ n'ihi na Jehova ọbịago with immediate alacrity. Jehova nọ on ground already. May God protect us. May God guide us. May God save us. May God lead us as we continue to move forward to this marchment on this movement of freedom. We are marching forward to our freedom land. Whether they like it or not, it doesn't matter what you call it. Biafra is here and is free forever. Thank you. As we all remember this, in Jesus' mighty name, we have prayed. Amen. Shalom.